Asama Professor Epiphany Chibogwu Azinge, Senior Advocate of Nigeria, of course, OON, Fellow Nigeria Institute of Advanced Legal Studies, Papa Knight of St. Gregory. Ọ ga-awala anyị ọjị kịta. Ọ bụrụ the first assignment ọ ga-eme n'Ekwulu Ọha aba niile na ndị ọbịa ọwala anyị ọjị. Ka anyị apụ ọjị, anyị ga-adị ahụ dị mma, ogologo ndụ, ọganihu, ezinụlọ anyị ga-ajụla oyi, udo ga-abata n'anị Ahaba. Anyị ncha ga-etinyekọta aka wee bulite Ahaba elu. Ife ọma niile anyị bụ n'obi, Chukwu ga-emezulu anyị ya. Anyị takwa ọjị a, tata wele. Ife ndị a ka anyị na-ayọ site na Kraịst bụ onye nwe anyị. Agụ. Agụ. Biko, ka anyị kwu na ọjị, ka anyị kwu na mmanya, ka anyị ga-adị.